Anyị aga enwere onwe anyị, aga enwe. Kpọọ this efulefu Mbaka, Ebuka Obi and other efulefu ime ọkpa tire ya Pope. Let them pray from now to thy kingdom come. Biafra aga enwere onwe. The first step inwere onwe wu ndị Igbo icheta that anyị wu ndị eji kwa aja. Ah, anyị wu ndị eji chụọ aja, anyị wu ndị eji gọdere Chukwu mmụọ, anyị wu ụmụ Chukwu. The mother of Maazị Nnamdi Kanu, the Queen of Heaven, her village wu Ụmụ Ihie, the children of light, ụmụ Chukwu. You didn't hear it right. The mother of Maazị Nnamdi Kanu, her hometown is Ụmụ Ihie, the children of light, ụmụ Chukwu. Before ndị oshi, ndị Rome Chineke kpọrọ ọkụ, ndị na-akpụ ntụli abịa n'ala Igbo anyị, anyị enweela ahụ Chukwu, ụmụ Chukwu. Elee ihe ndị efulefu buteziri n'anyị? Ọ bụrụ na anyị nwere Chukwu already, anyị ma Chukwu, anyị na-agọdere Chukwu, elee ihe these idiots, priests and pastors, all those efulefu, elee ihe ha wetara na Biafran land? Enweghị ha wetara. Ha wetara arụ.